biko Igbo mụrụ nze m ọzọ na-atinu na-asị na gịnị ma ọsọ gidigidi emerụ ahụ. Na mmechara vidio ha mi America ruturu wee kọwaa ihe gbasatara nwunye nwanne nwoke ije dide nwanne ya nwoke gbasara ma achọ nwanne ya afọ. Mgbe chefuo fonu m wee pụọ bịazie ka m were fonu ọ bụ na DN m ejugo iwe nepụ anya almost 800 and o wee bụrụ ụmụ nwaanyị na ụmụ nwoke ndị na-edi na nwunye nwanne ha nere anya mgbe nwakwa nwanne ha nwụchara eme ha omenala ma ndị na-ara nwunye nwanne ha n'ihe na-esiri ike na-eti na nwunye nwanne gị onye nwanne gị aka. Mmadụ nọzikwanụ n'ala Igbo biko enwezikwanụ okenye ga-ekere ndị ụmụazị ga-ajụta ajụjụ. Ịmakwana asị na ebe ọbụla egbukwara ọhịa na ebe ahụ aghọọla isi ọhịa. Ebee ka ndị okenye ala Igbo jere ka nzikwa ihe ọnwụ ji wee ju everywhere. Ka gịnị na-eme na ndị bụrụ onye nne na nna na-ebe a baa ụlọ jee zụọ ụmụ gị azụ jee kụziere ụmụazị ya kwesịrị ịma. Ana m asị gị baa ụlọ jee zụọ ụmụ gị ọkwa ị nwere ka ị ga-enye mmadụ wee na-ara nwunye nwanne ya nwoke ịma na ọ bụ arụ na omenala Igbo. Nwanne gị nọ ndụ nọ na-akapụrụ ya ị na-enye nwunye kọndishọn. Nwaanyị mara ahụ jijiji jebe mgbe nwanne di gị gwara gị otu ị nwekwara nne na nna gị nwa nwụkwara ebe isi pụta. Di gị ngwara anwa nwanne gị bịakwute gị ka gị na ya mee enyi ị nwekwara nne na nna enwekwara ụmụnne ịkọtarụ enwekwara okenye ịgbaji ebe nna gị gbajekwa ịnwere mmadụ be nna gị nwekwara ikwu nne. Ị ga-ejesi ya na ihe nwanne di m na-agwa ma a ga-asị gị tia kere ede ekwu okwu a ọjị ikuchi gị ọbịa ma omenala wụpụ mmanya mee ihe ọ kwesịrị ime. Ada ọ na-akacha njọ ndị abịa obodo oyibo onye bie western world o chefuo ochie na aka ya tọnda ga-agbagbuchu unu. Ụmụnne m ndị ọma ọ ga-adịrị mma ọkwa unu fụrụ ife nwanne anyị nwaanyị sista anyị nke Save the Widows unu fụrụ ife ọkụzi unu afụrụ ha facial expression ha facial look o wute mụ maka ụdị ọnwa na nwoke taa na ụdị arụ a na-eme kịta ọtụtụ achọrọ ịma kedu ife ori iwe naba kedu ụgwọ a na-akwụ maka ya. Ndị mmadụ ka ya nwụọ ọtụtụ ọnwụ ka na-abịa enwe ndị dọkịta na-anwụ silence edechekwa m anya na agbụrụ a wee fụ na ife ndị agbụrụ a ife kọrọ ha bụ ọkwa ịfụrụ self control ha laki ya ọkwa ịfụrụ integrity ịfụrụ patience. All social media mere expose the terrible condition and the rotten heart ndị mmadụ nwee kịta. Enwere any regulatory body na control ife a na-enene ọkacha immoral content no censor board. Our government dịkwa so naive about it. Onye ka o ji agbanye nọkọta anyị afụzie vidio o nwere nke obere nwa ngosi oge gara aga efu obere nwa erubo 10 years ọpụta sị na abụ m nwa na-ata nwa ana m ata gwogwo ana m ata nwa unu afụ dị vidio na-ekwezie dị small boy na small girl ka ha na-aka akọ friendship ụmụazị akebe ha aka ndị ọ bụrụ nwuri onwe ọkụkọ ma ọ bụ na ha dị n'ọkụkọ.